Hello, I am Peter Gabriel Egwu Obosi. Obosi. Ebosi. That's where the name Obosi came from. Egwu Obosi. And all got photo agayo ya. Egwu Obosi. Ija. Oh, brother, mano. Igbo onye Obosi. Ghana nugi no Obosi. Ikologo no Obosi. I am bringing Egwu Obosi live in the United Kingdom, London, 13th of July, 2024. 𝐏𝐿𝐴𝐵𝗲𝗄𝐿. Let's come out. Let's party. Let's enjoy Igbo culture. Omenala Igbo, 𝐏𝐿𝐴𝐵𝗲𝗄𝐿. Obosi ukwala dodo. Obodo ọma dị na n'Igbo. Nwanne ọkwa Obosi ukwala. Egwu ite naanị o. Obosi ukwala dodo. Obodo ọma dị na Naija o. Ọkwa Obosi ukwala dodo. Obodo nna